Aniocha-Oshimili bani. Umune mono no bodo yibo. Wasumutibe kuno te wada fuyanenu. Aniocha-Oshimili omeke nunu. Umune no na Houston, Texas omeke nunu. Name is Maliji Ifoma Dorothy. I'm from Okobele in Oshimili South local government area of Delta State, Nigeria. I want to appreciate this wonderful association, Aniocha-Oshimili, Houston, Texas, USA. I want to say thank you so much. God bless you for the wonderful support you give to me. It gladdened my heart. My heart, deep down in my heart, I am so grateful. I am so glad. With the help you gave to me to start up my business, I was able to purchase this machine. And with the remaining balance I had, I was able to buy these materials. This one and this one. I want to say thank you very much. God bless you for supporting us, for supporting me. May God bless you. Bless everything you do for a living. May you never lack. May you never one day regret of helping people. May God continue to make a way for you and your families in the name of Jesus. Fambo Okunwa Chim Joy. I'm from Oshimili South local government, Delta State. Achọrọ ikene ndị nyere m aka, ndị support from financial support, Aniocha-Oshimili Association, Houston, Texas, USA. N'akawanyere wee gote machine, grinding machine. Asị m ka Chukwu gọzie we. Ego wanyere ka nji wee gote nke fọdụ n'ime. Mma nje wee kwụọrọ m ụgwọ akwụkwọ. Machine a ga-eji na-alụtarị m ego ngeji wee na-azụ m na-elikwenni na support for my business. I'm a Chukwu gozie we if women. They will never lack. God will continue to bless them. They will continue to move forward. And that this help they remember me, God will continue to remember them. They will never lack. They will never beg for it. As they support me, that I will never lack. They will never lack forever. In Jesus' name. Enenege anebe no eke. Ona lolo. Ona alu perfect. Kamanye kwa kono fu. Ona alu ezigbo ọrụ. Masika wano ya now. Umi benya kabulofu. Afa mbụ Ngozi Olise. Onye bụ nne m, afa bụ Comfort ụzọ ụlọ. Ife njem ọdị tata m na ana m ekwupụtela maka na nne m ka ọ bụ. Oke, enyemaka inweta ka etu ọ ga-esi nyelu n'aka nyelukwa nne anyị aka. Etu ọ ga-esi nyere anyị aka shi nne. Ọ ga-ejikwa site n'iri nri, n'igokwa mkpụrụ ọgwụ, n'igolu ncha ọ ga-eji na-asụcha akwa, na ife ndị ọzọ dịgasị mkpa. So, ka ife ga-agwa ndị enye enyemaka? Ife m ga-agwa bụ ekpere ka m na-ekpere ya si na Chineke nna ga-agọzi ya n'ebe anyị si weta ife na ọ ga-emepe, ọ ga na-aga n'ihu n'aha Jizọs Kraịst. Amen. Daalụ. Ọ